gaboriri ideji ụlọ ona marala n'ọbara nna m bụkwa ideji ụlọ Jesus Amara tupu ibu ideji ụlọ. I want you to leave your seat. Go to 30 persons around you. Pass a decree to them. Say, neighbor, I shall not die. Look at me very well. By this time next year, before you could see me, you will see my secretary. I shall not die. Hear me. Onyinye Chukwu adịghị ele anya n'iru. Ọ bụrụ na ụra kara aka mmadụ, sọsọ naanị oge ka ọ ga-egbuchawa. Emelu m ala aghọtaghị ya n'anya. Asị m onyinye Chukwu adịghị emekwa mmadụ cha cha. Ọ bụrụ na hụrụ destiny mmadụ, Jizọs uje na mmụọ. sọ naanị oge ka ọ ga-egbuchake. Uje na mmụọ. Emelu m ala esi